Africa n'enugo chizitela anyị o Igbo land o anyị enwego onye zọpụta. Mr. Benedict Peters Omelora Benny Peters ego gị si na Chukwu Ben Peters ọmọgọfọ Igbo land o worldwide obodo anyị ụmụ Naịjirịa ụmụ Afrịka bịanụ bịa ụmụ Igbo land ani Chukwu telu mmanụ ayịya yọlụ Chukwu nenu ụwa n'ọzago ebele Chukwu nenu ụwa n'ọzago asị nọ n'aka mmadụ ka Chukwu si alụ ọlụ onye ka Chukwu ji alụlụ ụmụ Igbo ọlụ nenu ụwa. Mr. Benedict Peters Omelora Benny Peters ego gị si na Chukwu Ben Peters ọmọgọfọ Igbo land o worldwide ka Chukwu ji alụlụ ụmụ Afrịka ọlụ ọma ọnwa otilọzụọ odogwu si na Chukwu Ben Peters ọmọgọfọ Igbo land o worldwide ka na-akọnụ akụkọ ụwa ka na-akọnụ onye ọ dịge m ntị n'onu asị na aka dị ekpuchi ọnwa maka na onye Chukwu mere eze ya bụlile eze nọ n'aka mmadụ ka Chukwu si alụlụ obodo ọrụ ọma ma nọ iji ụwa mmadụ ka mma gọziri Mr. Benedict Peters na ọ bụ iji uwe aka m ga-akọrọ maka na o si na chi adị mmanụ onye Chukwu zite n'ụwa ka ọ lụọ obodo ọrụ ọma onye n'ụmụ ogbenye aka o wee na-alụkwanye bụ ọrụ otu ya na chi esi wee bata n'ụwa ofu onye si n'ụbịam Ghana n'Afrịka n'ala Igbo mana ndị ajọ mmadụ ekwere ọnụ
ọzakwanu soso Benny Peters ka ya kpokwu ọza Benny Peters Abaza, Benny Peters Mr. Benedict Peters, odogwu Omelora, Benny Peters, Ọnwa. Egogi si na Chukwu. otibotibe Ben Peters, Ọmọgọfọ Igboland yo, worldwide yo. ọmọgọfọ Igboland yo Ọmọgọfọ Igboland yo, omele ogbenye ọbụla ọgaranya Ọmọgọ worldwide ụmụ yo. ogbenye si m kene yo Ọmọgọfọ Igboland ndị yo, mele ọgọ si kene yo Ọmọgọ worldwide yo. Naịjirịa si m kene yo Ọmọgọfọ Igboland ụmụ yo, Afrịka si m kene yo Ọmọgọ worldwide yo. mana onwe onye wetazila egwu anyị na-agbanụ na nye si m wele egwu ekeneli ya Mr. Benedict Peter ọ bụzi onye ka m na-ekwuzinu Barrister Ikenga Imo Ugochinyere 1 n'Ụmụkwaraji Village n'aka ọkwa Idatọ North Local Government Imo State na ọ bụ ndị na-eme ka obodo dị mma na-azọtara anyị human rights na nyesi m wele egwu a wee kenebeziala ezi oyi denifo na-eme rikanụ maka na ife onye na-eme n'elu ụwa ka ekweji akpụ ya nụ Ugochinyere na onye ọma mekene yo odogwu Ugochinyere Ikenga bụ nwa ka nwa. Ikenga Ugochinyere Ikenga bụ nwa ka nwa. Ugochinyere Ugochinyere Ikenga bụ nwa ka nwa Ugochinyere Ikenga bụ nwa ka nwa. Ikenga Imo ọya abalị Imo mana akụkọ ụwa nụ ka nna akọzinụ maka ejiri na nwayọ nwayọ onye ka Chukwu ji alụlụ ụmụ Igbo ọlụ n'ụwa Mr. Benedict Peters, odogwu Omelora, ọnwa Benny Peters, Egogi si na Chukwu. Ben Peters, Ọmọgọfọ Igboland yo, worldwide yo. Ugochukwu nyere ụmụ Afrịka bịago odogwu si mba wee bịanụ onye amụma dị ile na benni ya ọ bụ onye Chukwu zitere ụmụ Afrịka tinye nne ya n'afọ Chukwu kwuru okwu n'isi ya okwu Chukwu ya bịa na mmezu ọ sị na ọ bụ na okwu ọnụ ya bịara na mmezu ka mma ka eluigwe n'ụwa gabiga nne na nna Ben Peters wee bube afọ ime obele nwanụ nne mụrụ Benny Peters mụrụ ọfụma na 1966 na Abakaliki na Ebonyi steeti ndị ọma ọnya ka m ji si na ọ bụ gosi mba mana ọ bụ onye Delta steeti na-abụ nne ya bụ successful banker nne mụrụ ya bụ odozi akụ nwanyị ọma obele nwa wetoitebenu otoite wejebe akwụkwọ ebe o je primary school n'Ekuru primary school n'Enugu
ọ gụsịzi anya si ebe a Federal College Enugu ebe a gosi jebezie University of Benin wee nwetazie BSc degree na fabụ ndị pụta with flying colors ma tụlụ ugo n'isi nu Benny Peters o wee yọba Chukwu onye bụ Olisa bi n'igwenu Chukwu biko gozie mụnụ ebele ụmụ ogbenye na-ememe ebele Afrịka na-ememe Chukwu na ịgozie mụ na mmenyela obodo aka nụ na mmelotu ụmụ ogbenye niile n'ụbịam ya na n'Afrịka mana Chukwu na-ene anya n'obi wee na-agọzi o wee n'ezi obi obele nwa anya nụ wee fụ na obi dị ọcha nụ Chukwu wee gozie obele nwa n'ụwa wee were ugo tụnye n'isi sie nwa m jebe jee lụọ ọrụ ma ọrụ ọma n'ụwa niile ịma na Chukwu nyebe mmadụ onyinye n'elu ụwa ode n'anya n'azụ Chukwu wee kwulu Benny Peters wee kwukwasị ya na among the 5 richest African billionaires African billionaire businessman philanthropist ala na-azụ ọra ma Chukwu sili ya na ego nyeli ya bụrụ ego sọsị ya kama na ego ọ ga-eji nyela obodo aka nyelu ụmụ ogbenye aka ọbasie ma Chukwu ji ezigbo nwaanyị ọma wee gozie ya n'ụwa maka nọ ife kwulu ife akwụdebi elu maka na osisi afọ na-amị mkpụrụ ọma nwere onye na-agba ya mmiri Mrs. Ella nwaanyị ọma Ugodibe eze di ya ọ nọ n'uju akụ nwaanyị ọma ọya abalị uno mana ọ bụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu n'ụlọ ije n'ụwa n'obukanụ asị nọ nke onye lune n'ụwa ka eji eloti elu Benedict Peters wee bido nye bụ ọlụ Chukwu ndị ụfụ ọnya wee kalịa mana okwu Chukwu ya bịa na mmezu ada eficha kala aka eficha n'ụwa ife solo onye ilo mebe ma na egbu achala na-esolu maka na ego esi na Chukwu ada mmalụ Chukwu aka onye ka Chukwu ji alụlụ ụmụ Igbo ọlụ ọma n'ụwa Mr. Benedict Peters odogwu Benny Peters ọnwa ego gị si na Chukwu otibe Benny Peters ọmọgọ Igbo land worldwide o wee si n'ụbịam ya n'alili ma nọ ndị ajọ mmadụ kwe ma ọ bụ na ndụfụ anya ya ekwe ụbịam ya na n'Afrịka o wee bido nya bụ ọlụ ọma
scholarship ayala ayala comping kulu compings n'ebe niile Brewis kalila kali oil well ụmụ ogbenye libi venu thousand ka ọ na-eme billionaire ka ọ na-eme trillions ọsịnụ ụbịam ya n'alili onye ka Chukwu ji alụlụ ụmụ Igbo ọlụ n'ụwa Mr. Benedict Peters Omelora Benny Peters ego gị si na Chukwu Ben Peters ọmọgọ Igboland worldwide ka ọ na-abụ imesi ike n'Afrịka asị biko zie ezigala ozi Benedict Peters ọ nọkwa nso ma ọ na-alụ nya bụ ọlụ niile n'obi ọcha emesikwali ọdịmma ọnụ ekwube mma na njọ ọnụ ekwube njọ na mma o ife solo onye na-ekonu maka onye ma maka onye na-amarọ ụfọdụ akpọ onye ọgwụ ego ụfọdụ asị ya na-ege ya kwụrụ ọtọ ife dị iche iche ịma na ofu ajụjụ ka nna achọ ịjụ ụmụ ụwa ọpọnụ ife niile Jizọs Kraịst mere n'ụwa ọlụ ọma niile ni ọlụsi mana emesikwala akpụkpụkwali ya n'obe bụ onye asọ mmiri na ọ bụ onye ọjọọ o wee bụrụzie mmadụ nke ụwa onye ya agwọ ọgwụ ogbenye unu ka nna ajụ ọyọ amala ọ bụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu onyanwụ na ngwọ na nkwụ na-abịa eji nwa ya alịpụta ọ na-abụ ifesibe ike n'Afrịka achọba Ben Peters ka ọ bịa Ben Peters oluo ka ọ gbajudolu ndị Nigerian Footballers Federation ka fa na-eti mkpu onye ya kwado anyị onye ya kwadofa ndị nwesị kọmpani dị iche iche nọsikwa ma o nwere onye gbatalụ fọsọ enyemaka mana akpọ Ben Peters ọzanụ o wee sign agreement NFF for 5 good years iferaka 2.5 billion naira ma na-akwụkwọ players ụgwọ ma kochi dị n'elu otu a ka o si akwapụ ego kwa ọnwa ife niile gbasara bụ n'isi ego ọ dị onye lụrụ nke a biko ka esi na ya n'ọlụka ndị Super Eagles si mụ kene eyinu ibe imelụba na ọnụ papụrụ ịkọsi ya ọkwọ na ya itubevugo vaji wee jebe Russia
a ka ndị kafu si na-ekwu okwu yinu na akpọ ya okwu izanụ ebe ndị ọzọ niile nọsi ya ka afọ awọdụ niile ọrọzi Benedict Peters anyị eluo na Accra Ghana awọdụ wee kalịa President Ghana na-ekwu okwu elu maka na ife mfunanya bụ eziokwu nke nnụ na ntị basị Ikenga ezi oyime ọnọzikwali ya Ugochi nyere ezi nwa imo na ihe adịle m ọrụ ya ikwulu okwu si o n'ebe ọ bụ na Benedict Peters si na ụmụ Afrịka ya ga n'iru n'ọganiru nke ya bụ orimili maka na orimili ada ata atanụ amala anyị mmekọta anyị ayọlia na ego ịgbasawa onye nzọpụta bịago n'Afrịka Mr. Benedict Peters Omelora Benedict Peters ego gị si na Chukwu Sineke si na Chukwu Ọmọgọ Igboland worldwide ife ndị nọ nwere ụkọranye Chukwu n'aka kọmpini ya nọ dị Chukwu n'aka uche Chukwu ya emelili n'enu nke mmadụ na-eme ụwa bụ na nkịtị ọkụ na-enye ife weta ọkụ na-enye ife weta ọkụ n'enu ife adịgo onye bụ Benedict Peters ọ sịrị ụmụaka Igbo ife ya adịkwanụ ọkụ niile enye anyị nsogbu na onye ọbụla ya jọlịbakwanụ ọsọlụ ndị ụfụ anya ma ọ sọrọ fanụ rapụnụ Benedict Peters ka ụmụ uwe anụ Ọlụchukwu sitelie ka ọ na-alụ unatajisinali anya onye anya ukwu pụpụ anụ ụbịam wee na onye Chukwu bụ n'enu n'enu ụwa mmadụ dị ndụ ama mbutu enu maka na o si na Chukwu onye na-eme Benedict Peters ka wee kwatu onye na ọbụla nkịtị ndị na-achọ ka banali akụnụbịa ọ gịnị mesiri mezie ọnụ kwulu njọ ya ekwu mma rapụ na onye Chukwu kwado n'elu ụwa ka o jebe rapụ na ya ka ọ lụọ ma Chukwu zitere ya ka ọ lụọla anyị eziokwu apụtago n'ife maka na o si na Chukwu obi ụmụ ogbenye niile Benedict Peters na-enyela aka ndị ọ na-asụ n'akwụkwọ ndị o mere ọbụla ọgaranya ife dị iche iche obi ụmụ Afrịka ụmụ Naịjirịa ama nkwenata ka ife mee nya maka na ugi esi na Chukwu Ọlụchukwu sitere ka ọ na-alụ n'ụwa ọfọkụ ụmụ Afrịka ụmụ Naịjirịa ụmụ Igbo niile
wee tụkọta aka ọnụ wee na-enye ya ekele na-agọlụ ya ọfọnụ ọ bụrụzi ka ị nwee ego ka nna ya Chukwu ka mma nọọ ka ịtọọla anyị atọ gaala anyị nka isusu ụmụ ya azụba niile ogologo ndụ na-arụ isi ike ka anyị na-ede ọ bịala igbu ị ga-egbu onwe na ọ bụrụ ajọ o metagbulu n'isi enu agadi nwaanyị sụọ ncha ya were isi ya na-eme maka na ogede banye aka oti onwe ya onye ka Chukwu ji alụlụ ụmụ Afrịka ọrụ ọma si na-ege esi na anyị ekenebeze ndị ezigbo ọyị ya nụ greeting to great president of Ghana Nana Akufo-Addo, the hard-working president of Ghana. Congo Ghana Batanu, President Kabila, Onyomano Sotinu, President Kabila of Congo, the young president Imolobi Ochano, Odogu Sina Congo Yadika United. Oya bali esi oyi benefita Liberia kaina batazinu great president George Weah greeting to President George Weah president of Liberia. Liberian people are looking up to George Weah, best of Africa to win football. And I told mother Chona Madu Buba. Greetings to all the presidents, governors, ministers, prince and princess, queens, all the business billionaires in the whole world, in Africa, Nigeria. Nkonye chinya zelunu. Benedict Peterson will legwa kenonyo ọbụla. Ela nwanyi ọma nwunye Benedict. Mr. Benedict Peters, Omelora. Odoziakụ nwanyi ọma. Ezinne n'iso gilinu. Ben Peters, Among of Igboland, worldwide. Among of Igboland, Among of Igboland, Among worldwide. Onye mmadụ Chukwu na-ekene yo. Among of Igboland, Ndị ga-eji m ọgụ n'akọ na ihe. Among worldwide. Ewu ije ọmọgọ Among of Igboland, ndị na-akpọrọ be ewe n'iwe. Among worldwide. Mmadụ na-abụba. Among of Igboland, Onye chili nyazeruo. Among worldwide. Oge ọzọ na anyị ga-ebido. Among of Igboland, Ọmọgọ worldwide yo. Among worldwide. Ebu Benedict. Among worldwide. Oyo, oyo.